Hello, kedu na onye ọbụla. Long time no see. So n'ụbọchị taa ihe anyị ga-eme bụ nri ndị Igbo. Ama ndị Igbo ama maka nri ha. Ndị Igbo nwere nri buru ibu. Abịakwa n'ala Igbo, different parts of the eastern states yawa ala Igbo nwekwara nri ndị eji maracha ha. So aga m na-ekwu ihe anyị na-akpọ nri dị agha n'asụsụ Igbo, then na-akọkwa ha n'English. So I get video with our popular rice. Rice wo osikapa. Osikapa na asụsụ Igbo. Rice osikapa. Beans agwa. Beans agwa. Corn ọka. Corn ọka. Yam ji. Yam ji. Cocoyam ede. Cocoyam ede. Soup ofe. Soup ofe. N'ala Igbo, otu anyị si agụ ofe aha, anyị na-eji akwụkwọ nri eji sie ofe ahụ wee gụọ ya aha ma ọ bụ ihe eji rọọ ofe ahụ. So abịa n'ofe enwere ụdị ofe dị iche iche. That means we have different soups, types of soup in Igbo land. Anyị nwere egusi, that's melon soup. Anyị nwere ogbono. Anyị nwere ofe ede. Ofe ede means soup that is thickened with cocoyam. Anyị nwere ofe owere. Anyị nwere ofe oha. Oha is a special vegetable in Igbo land. So I wear an ofe oha. Can I say ofe oha? In a distracting of fun. I wear an ofe oha, ofe ede, ofe olugbu, ofe egusi, ofe okra or ofe okwuru. Okwuru wo the Igbo name for okra. So ndaho wo ofe. We also have other foods like utara. What is utara? Utara will swallow. You know, when you make soup, and a utara eri ofe. So utara will ga wa ya tinye ofe were rie. So utara, I will go utara dichi. And when utara apple is cassava. And when gari is made from cassava as well. And when utaraji, which is from yam, equal before na yam or wogeni ji. And when utara ede. Enwere semovita ndị nke ahụ ndị nke ọlọrọ ọhụrụ, mana ndị nke wudo original nri ndị Igbo eji mara ha wụ ụtara ji, ụtara akpụ, garị, ụtara ede. Ihe ndị a wụ nri ndị eji mara ndị Igbo. Enwekwara nri ọzọ anyị na-akpọ abacha. That's a very special delicacy n'ala Igbo. Enwere abacha. Abacha onye ọbụla ị gara be ya asworoga abacha. Just know that you're very welcome and you're well valued. So what I have said in English is, if you happen to pay a visit to an Igbo person and they offer you abacha, just know that you are very, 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 very welcome and they value you so much, because abacha is a rare delicacy. Not everyone knows how to make it. So abacha is made from cassava. Abacha is made from cassava. So for those trying to translate it to English, it doesn't have an English name. It's an Igbo food, so it has an Igbo name. The Igbo name is abacha. But for those trying to translate it to English, some people call it cassava salad. Cassava salad, that's the closest to describing what it is made of or what it is. But abacha, it is made from cassava. We also have a very, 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 very special food called ukwa. Ukwa is breadfruit in English. Breadfruit. That means it's highly valued. It's highly placed in the Igbo society. Ukwa. Ukwa. Ask around. If you haven't tasted ukwa before, look for an Igbo friend. Ask them to make ukwa for you. Just have a taste of it. And then come back to me in the comment section. There are ihe chere maka taste nri ahụ. Okwa. That is bread fruit. Nwekwara nri ọzọ ndị Igbo na-eri a na-akpọ ụkpaka.
Ukpaka is made from oil bean. So ukpaka in Igbo jemekwa onu ukpaka. We also have pap, which is akamo, made from corn. Pap, akamo. We also have agidi. Agidi is also made from corn. Yeah, I want akara. Ooh. Whenever you go akara before, akara is made from beans. So, with beans, ya wo gene agwa. Ekwo yo fuma. Bia wo ya tinye na mmanụ ye ya woro gene akara. Anyị mekwara ihe a na-akpọ moi moi. Moi moi a na-esikwa na beans is made from beans. So, ndocha na-akpọ ya or rather the translation into English is bean cakes. That's moi moi. For akara, bean balls. Anyị mekwara nri ọzọ a na-akpọ unere, plantain owo unere. Plantain, we have the ripe plantain, unripe plantain. Ripe plantain owo unere chara acha. Unripe plantain owo unere na achaghi acha. Ụfọdụ na-akpọkwa unere omeji. So o nwere mpaghara ala Igbo ị ga-aga ị na-anụ omeji wu plantain. Mana the popular name for it wo gene unere. I'm right, yeah. Unere o plantain. Kedu nri ọzọ anyị na-erigasịkwa? Ekwole maka akamụ, kwuo maka agidi, kwuo maka ede. Ede is cocoyam. Kwuo maka plantain. Cassava wo gene akpụ. So from that akpụ we have gari, we have utara akpụ from cassava. There are so many things aneji cassava me. We also have nri anyị na-akpọ igbango. Igbango nri ndị Enugu State, especially ndị Nsụka. Igbango ha na-eji fio. On a special bean a na-akpọ fio. They are very tiny. Ha dị obere a na-eji esi igbango and ayaraya. So ndị Igbo nwere ọtụtụ nri dị iche. And anyị na-aga akọwachanwu in one video. So I ga-emekwa videos just to update maka nri ndị anyị nwegasị n'ala Igbo. Nwere ihe chọrọ ikuziri anyị nke m nọ. Nwere nri ọzọ nchefuru chọrọ ikuziri anyị. I don't know if you've said it already, but ayamashi. Ayamashi awughị nri ndị Igbo. Awughị nri ndị Igbo. Mba, awughị nri ndị Igbo. Yeah, go ahead. Suggestions, please. So, ngaji is food. Thank you very much. Ngaji was spoon. But I know but it's our fun. I na-ekwu maka nri ndị Igbo, not ihe eji eri nri. Ngaji wu ihe eji eri nri. Na video nke ọzọ anyị ga-eme, anyị ga-ekwu ihe gbasara ihe ndị a na-eyuzu n'ime ụlọ. Ka ọ dịkwanụ mgbe ọzọ nọdụnụ mma. Geenụ video na kpọrọnụ ya ụmụ unu, kpọrọnụ ya ndị na-amụ Igbo maka ha mụta ka esi asụ ka esi akpọ ụfọdụ ihe ndị aha n'asụsụ anyị. Ngwa nọdụnụ mma ka emesịa ka ọ dị. Bye.